Mepee ka ị nwekwa na afọ ịtụrụ gị bata. Taa! Pastor, can your wife ever? Taa! Sapụ na nwa nwaanyị ịmakwa. Can your wife ever? Nwa na-akwa akwa na agba nke ezi ka eji esi. Ọkwa ife ịtụ ka ị nwetara. Can your wife ever? Taa! Nwa bụ asapụ ịsọ asapụ ịmakwa. Is there anyone here that has any reason that these two couples cannot be joined in holy matrimony? Mba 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 pastọ onye oyibo ka ị ka na-asụ enweghị ihe ga-eme ka mmadụ bụ ndị ajikọ nwa. Onye ala. Ndụ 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 ọgbata uche. Enye first announcement na church, nye second one, nye third one, ebe ọnụ na Nwa gịnị ka anyị pụ white ya na mụ na ihe eme na junction. Tata ka ị bịa gasa ebe a na-eme. Ka emekọta anyị pụ white ya ka mụ na ya nwee na junction ka m kwụpụ ya my God. Dịka a sụrụzie wedding na ife niile esiri ebe a ka ndị ya erie. Enemy of progress. Let's continue. M na-ekwu ị na-aza so m. I, Iyo cash out. Taa! Iyo kacha ụta asapụ na nwoke ịmakwa. We take sugar as my lovely wedded wife. I will take you as my lovely wedded wife. In sickness and in health. Nke bụ sickness. Nya obutezi ọya nsogbu nya ya ba. Onye ịma na ọ fịarịsịara obute HIV esogbu nya ya ba HIV. O nwekwa nke dị ebe a ọkwa ife ha dị na Baịbụl. O nwee nke Masa nwụrụ nke a ha- o nwee biko. nke ha dere ebe a a na ka ma ka a esi chenji for better for worse. Mana anyị ekwu ya na ha edego n'ihe for better for worse. Na mụ ama mụ amakwa uwe For ndị a. better for worse awụọkwa di gị tibe gị ife ị nọrọ otu ha na-akpa m n'ahụ buru akpa gị nawa ka ị ghara inwe nọgide nọgide otigido gị were aka tiwuo gị. Onye efu m eri eme ya ya akụpụ nya my God. Isi n'ime Onye amị nonsense akụpụ nya onye amị eri ya akụpụ nya my God. O mere eme ya etinye ya etupu nya anya anya. na ọ ga ebe akụwa ya ife. O mere nonsense akụpụ nya. N'elu onye iji inu na nwoke ị na na-ewede nga na ogote na osu utu oyibo emeka isi n'ihe eme gị. O mere eme ya etinye nya jaja. Ị ka ma ihu na-ekwu n'ihe tinye ife. Dọta arụsị arị m arụsị. Anụzina. Arị m arụsị na ya white. Ha wa ihe. Arị m arụsị ọsọ. Iyo di m. Iyo yo waya ọnụ ebe a. Iyo di m chọrọ m. Iyo iyo yo waya ọnụ. Ụmụ nwaanyị n'elu onye a na-azọ ndụ o solukwa nwoke nwa na-apụ. Iyo di m. Marriage is not a do or die affair. Submit to your husband. Submission, not subjection. Eh? Ọ na-eti gị ife nọ o tie gị ka ọ eti gị na ka ọ ghara igbu gị ka a ghara ibuna gị n'ozu. Marriage is not a do or die affair. Give your husband respect but don't be afraid of him. Ekwuchagokwa nke ọha n'ọnụ. Bupụtaranụ nri ka erie ha achọghọ ha nara. Bupụtanụ nri ka eriwe nri.